ọdịmma ụmụ ndị ọma njem ọnụ ekelekwa m unu. Ana m anabata unu n'oge ozi ekele bụ nka isi n'ụlọ ozi ndị Sim.si ha Asịrị FM wee na-ewetara unu. Onye gị na-anọkọta bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa, onye ka eji maka ya wee bịa taa, otu nwa afọ Igbo onye hụrụla nna ya n'anya, onye ihe gbasara ụmụnne ya na-emetụ n'obi nke ukwuu, onye ka nnekwu maka ya High Chief Japhet Uzoma Nnorom, ọnwa Japan, eze Chimereze nke mbụ n'akata, the Fearless King, odogwu bi South Africa ma na-agbarụ Japan for breakfast, CEO Joe Japan Multi-Concept Nigeria Limited and CEO Joe Japan Group Pty Limited South Africa. Odogwu nwoke ji moto eme ọgụ na South Africa. Ezioyi, ana m ele anya na tupu afọ agwụ na ọgọ nke m ga-eru ụmụaka o. Elekwara m ezigbo n'ụlọ gị ya na ọmarịcha ụmụaka. Good morning Japan, good evening South Africa. Dịka ị na-eme emume ncheta ọmụmụ gị nke afọ a, ekpere bụ na whatever you put your hand shall be successful front and back. Nwanne oyibo abụcha ya akara aka, ekpere bụ na ihe ọbụla gị tinyere aka ga na-agasịrịrị werere. Chineke nna ga na-anọnyere gị na-edu gị ọpụpụ gị na mbata gị. Happy birthday to you nwoke ọma. 042 Solex, onye akụkọ ụwa, signing out. Isi ga-egbu ogidi ga-egbu ogidi osisi anela anya ọdịda o ụmụ Igbo na osisi akwụlugo ife onye ga-abụ ka ọ ga-abụ ife Chinelu ya ga-eme o